ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, oto dị Jesu, tata bụ ụka nke abụọ n'oge ncheta mbilite n'ọnwụ Kristi, bụrụ ihe ụka na-akpọ Divine Mercy Sunday. Anyị na-ekene Chineke na ebere ya, wee na-ayọkwazị ama na nchekwaba ya n'isi anyị niile n'otu n'otu. Ndị ọrụ ka echeta ha na Jamisa, Basilia na Tobias nna na-ayọ maka ihe nke ha bụ n'uche. Na-ayọkwazị ọgwụgwọ nsọ Chineke n'isi ụmụaka ha, ka anyị natazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bukasị n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị logara eloga, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị rịọ arịrịọ Chineke onye ebere dị ebighị ebi, iji emume ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị na-amụnyere ndị nke gị dị nsọ ọkụ nke okwukwe. Biko mụbaa amara nke i nyere anyị, mee ka anyị niile ghọta nke ọma ihe bụ na asachapụrụ anyị njọ
bịakwa mụgharịa anyị ọzọ na mmụọ, meekwa ka anyị ghọta ụdị ọbara ejiri gbapụta anyị site na diwe anyị Jesu Kristi nwa gị, gịnị ya na mmụọ nsọ dị ndụ na-achị ofu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ka anyị nọdụ anyị. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. N'oge ahụ, ọha ndị kwere na Kristi ji otu obi na otu uche na ibi obi inwekọ ihe ha. Ọ dịghị onye ọbụla n'ime ha na-asị na ihe ọbụla ya nwere bụ nke naanị ya, kama ha nwekọrọ ihe niile ọnụ. Ndị ozi jikwa ihe ha niile na-agba akaebe banyere mbilite n'ọnwụ nke onye nwe anyị Jesu. Amara nke Chineke pụtara ìhè n'ahụ ha niile n'ụba n'ụzọ pụrụ iche. Ọ dịghị onye ọbụla n'etiti ha onye ụmụnna n'ime Kristi hapụrụ ka ọnọdụ n'ụkọ. Ndị nwere ala ubi ma ọ bụ ụlọ rere ha, weta ego ha niile ha retara, tọgbuo ha n'ụkwụ ndị ozi. Ha na-ekesakwa ego ahụ niile nye onye ọbụla n'otu n'otu dị ka mkpa ya si dị. Okwu nkọsabụwa. Nyenụ Onyenwe anyị ekene n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Nyenụ Onyenwe anyị ekene n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Nyenụ Onyenwe anyị ekene n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Nyenụ Onyenwe anyị ekene n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Nyenụ Onyenwe anyị ekene n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Izrel kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Erọn kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ndị niile na-atụrụ Onyenwe anyị egwu kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Nyenụ Onyenwe anyị ekene n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Akpagidesiri m ike ka m daa, ma Onyenwe anyị nyere m aka gbapụta m. Onyenwe anyị bụ ike m na ukwe m, ọ bụ onye nzọpụta m. Ụda mkpu ọṅụ m na mmeri dị n'ebe obibi nke ndị ezi omume. Nye Onyenwe anyị ekele n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha.
nkume nke ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla ideji ụlọ. Ihe a bụ ọrụ ebube nke onye nwe anyị, ma ọ bụkwa ihe ịtụnanya n'ebe anyị nọ. Taa bụ ụbọchị nke onye nwe anyị mere, ka anyị ṅụrịa na ọṅụ bịakwa nwee obi aṅụrị. Nyenụ onye nwe anyị ekele, n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ nke Jọn dị nsọ. Onye ọbụla kwere na Jesu bụ Kristi ahụ, bụ onye a mụrụ ọzọ site na Chineke. Onye ọbụla hụrụ nna ya n'anya hụkwara nwa ahụ nna ya mụrụ n'anya. Otu a ka anyị si ama na anyị na-ahụ ụmụ Chineke n'anya. Anyị na-amata site n'ịhụnanya Chineke na anyị na-esite n'idebe iwu ya. N'ihi na ịhụ Chineke n'anya bụ idebezi iwu ya. Iwu ya adịghịkwa arọ karịa mmadụ ga-ebuli, n'ihi na onye ọbụla a mụrụ site na Chineke na-emeri ụwa. Ma ike ahụ anyị ji emeri ụwa bụ okwukwe anyị. Ma onye bụ onye na-emeri ụwa? Naanị onye kwere na Jesu bụ nwa Chineke. Jesu Kristi bụ onye ahụ bịara anụ. O jiri mmiri nke mmiri Chukwu na ọbara nke ọnwụ ya bịa. O jighị naanị mmiri Chukwu bịa, kama o jiri mmiri na ọbara bịa. Mmụọ Nsọ na onwe ya na-agba akaebe na nke a bụ eziokwu, n'ihi na Mmụọ Nsọ ahụ bụ onye eziokwu. Okwu nkuzi bụ ụwa. Jesu kwuru sị, ikwere n'ihi na ịhụla m, ngọzi dịrị ndị na-ahụghị n'anya ma kwere. Anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ, bụ ụbọchị mbụ n'izu, ndị ụmụazụ Jesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ Jesu bịara guzo n'etiti ha sị ha, "Udo dịrị unu." Mgbe o kwuchara nke a, o gosiri ha aka ya abụọ n'akụkụ ya. Ya mere ndị ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ onye nwe anyị. Jesu wee sị ha ọzọ, "Udo dịrị unu. Dị ka nna m zitere m, otu akwa ka m si eziga unu." Mgbe o kwuchara nke a, o kusara ha ume sị ha, "Naranụ Mmụọ Nsọ. Ndị niile unu gbaghara mmehie ha, agbagharala ha. Ndị niile unu jụrụ ịgbaghara mmehie ha, agaghị agbaghara ha." Otu onye n'ime ndị ozi 12 ahụ, Thomas,
nke a na-akpọ ejima esoghị ha nọrọ mgbe Jesu bịara. Ya mere ndị ozi ibe ya ndị ọzọ wee sị ya, anyị ahụla Onyenwe anyị. Tọmọs wee sị ha, ọ bụ naanị mgbe m jiri anya m hụ ebe ntu kpọpụrụ aka ya, ọ bụ naanị mgbe m tinyere aka n'apa ntu ndị a, ọ bụkwa naanị mgbe m tinyere aka n'akụkụ ya ebe a mara ya ube ka m ga-ekwere na o sitere n'ọnwụ bilie. Mgbe ụbọchị 8 gasịrị, ndị ụmụazụ ya zukọkwara ọzọ n'ime otu ụlọ. Tọmọs nọkwa n'etiti ha. A kpọchiri ụzọ akpọchi. Mgbe Jesu batara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. O wee sị Tọmọs, weta mkpịsị aka gị tinye n'ebe a, lelee aka m abụọ, setịpụkwa aka gị tinye n'akụkụ m. Abụ na onye na-esi agụgọ, kama bụrụ onye kwere ekwe. Tọmọs wee tie sị, Onye nwe m na Chineke m. Jesu wee sị ya, i kwere na ugbu a n'ihi na iji anya gị hụ, ma ngọzi dịrị ndị na-ahụghị ma kwere. Ọtụtụ ọrụ ebube ndị ọzọ ka Jesu rụrụ n'ihu ndị ụmụazụ ya, ndị na-edeghị n'akwụkwọ nke a, ma e dere ndị a ka unu wee kwere na Jesu bụ Kristi ahụ, nwa Chineke, ka unu wee site n'okwukwe unu nweta ndụ n'aha ya. Oziọma nke oseburu ụwa. Otito dịrị Kristi. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Praise the Lord. Happy Easter. Yeah. O nwere onye chọrọ ikene m ekene sị happy belated Easter. Nsị ya mba. Na anyị ka nọ n'Easter. Ọ ga-adịgide maka na Jesu ya na-ebupụ okwute kpuchiri obi ndị ụmụazị ka ha wee na-aghọtawanye until mgbe o yenyezi ha were mmụọ nsọ nye ha overdose. Ọma na ife niile ezuona. So anyị ka nọ n'olili Easter na-eme enjoy mbilite n'ọnwụ nke Kristi na amara so ya na taata bụ ụka nke abụọ, and dịka o si dị bụrụgo omenala ụka nke abụọ n'Easter ọbụla bụ oriri a na-akpọ Divine Mercy Sunday. Anyị ji achụ àjà na-echeta maka ebere gịnị Chineke, ebere ya dị gịnị ọkpụtọrọkpụ, ịfụnanya Chineke enwere ọgịnị enwere ọgwụgwụ. Praise the Lord. So ụmụnne na Kristi, Chineke bịa gosi ka ebere ya si wee buka ibu ya na ịfụnanya onwe n'ebe anyị nọ site na onyinye nke nwa ya bụ Jesu Kristi, onye bịara na wee bụrụ di nwere nna onye nzọpụta anyị site na ọnwụ ọ nwụrụ na mbilite n'ọnwụ nke su ya. So na mgbe ọbụla anyị nọ na-achụ àjà misa ma ọ na-eme mmemme sakramenti ọbụla, anyị na-esite n'ụmị na ọdọ amara ebere Chineke na-eme gịnị na-adọrọ ike na-adọrọ ngọzi, dịka anyị nọ na àjà misa ugbu a, ma mgbe ị na-eje confession, ma mgbe ị na-eme baptizim, ifu ebe ebere Chineke na-apụta. So n'olili ya ka anyị nọ n'ụbọchị taata, anyị na-anya n'ozi ọma agụrụ anyị afụ ka Jesu si wee gbaa ndị ụmụazụ ya ume wee nyefee ike na ikikere iji wee mee ka amara na ebere Chineke a wee dụrụ ọkpụtọrọkpụ na-eme gịnị na-aga. Ụmụazụ mgbe ekpodo Jesu n'obe ejidere ya,
It was like surprise. Ọgbagwojuchi afọ anya. Akpọdo ya n'obe. Nwoke aha ngekwu ebe afọ okwela alitu. Emegide omegini. Ọsị na ozuo na eche na ọka ọkwụọ osi ebe aha disappear. Ọhụnata isi megini. Tube. Mana ịma na ha na-atụ anya dịka ndị nna nna ha gwara ha, ndị amụma mgbe ochie, na Chineke ga-akpọpụta onye ga-abụ Mesaya, onye mgbapụta. And ha na-atụ anya onye ga-azọpụta ha n'aka ndị ilo ha. Onye enozi asịzi ga-azọpụta ha ka ife bịazi mezie otu a. So, where do we go from here? We left everything to follow this man, and now look at our condition. And ọ bụrụ just na Jesu nwụrụ obi isiokwu na egburu ya kpọdo ya n'obe, mana ọ bụ na ha nwa na onwe ha bụ target kwuzi, because ịma na ajụ Peter ọ sị na aka ya na okwu ya ma ọ gịnị adịkwaghị ya o. So they were afraid. Ụjọ na-atụfa na ihe mere onye isi ha ga-eme gịnị ga-emekwu ha. So ha enweghị ike ịpụtazi okwu nri na-ekwu na-agbasa ozi ọma. Fa wee jee n'ụlọ jee mee gịnị kpọchi udo onwe ha ụzọ. Ebe a ka ha nọ Chineke Jesu wee mee apịa wee sịfa gịnị udo dịrị ụnụ. Dịka nna m si wee zita m otu a ka m si eme gịnị ezipụ ụnụ. Ụnụ afụkwa mmadụ ụdị obi ya amapụ ha na ha afụ mmụọ. Jesu wee gosi ha apa aka ya na-abọ na ụkwụ ya na-abọ na akụkụ ya. Fa mee gịnị fa nwee aṅụrị wee maa na ife a na-ekwu mee gịnị bụ eziokwu na o si n'ọnwụ mee gịnị wee kunite. Wee sịfa nara na mmụọ nsọ. Njọ ndị unu gbaghara emego gịnị agbagharụgo ha. Njọ ndị unu kedoro emego gịnị ekedogo ha. So Jesu wee dofe ike nyefe ike na ikikere iji wee na-agbasa ozi ọma na iji wee na-agbaghara njọ. And ụka wee na-aga n'ihu n'i na-eme ka ife a Jesu fibela anyị na-erute anyị aka site na sakramenti ọkachasị nke gịnị nke mgbaghara njọ, sacrament of reconciliation. So mana n'akụkụ nke ọzọ nke a bụ nke Jesu fibela dịka ikike na ikikere o nyere ụmụazụ na ụka ya. Mana anyị makwa na Jesu Kristi ahụ gwara anyị dọọ anyị aka na ntị na mgbe ọbụla anyị na-eji ije chụọ àjà na-ekwu àjà wee chetakwa na o nwere onye anyị na ya dị n'ilo, kedu ife anyị ga-eme? Anyị dobe onyinye anyị ebe a chigha azụ jee ka anyị na onye ahụ mee gịnị dozie. So na mmemme na ife a mere tata na-egosikwa anyị na anyị kwesịrị ka anyị na-agbagharịtara gịnị mmadụ ibe anyị. Otherwise àjà anyị na-achụ abụrụ ihe mee gịnị ihe na-efu. So na ọ na-akụziri anyị n'ụbọchị tata mkpa ọ dị bụ ị na-agbaghara mmadụ ibe anyị maka ihe okwukwe anyị nwere na gịnị na Kristi. Anyị nwere ike inwe ezinụlọ Chineke zuru oke kwụrụ n'anya ya dị ekeresu ma ọ bụ na enwere mgbaghara n'etiti onwe anyị. Anyị na-ekpe nna anyị bi n'eluigwe ọ kụziri anyị ọ dị n'ọfọ gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si mee gịnị gbaghara ndị mehiere anyị. Ọ bụrụ na Chineke na-adọnye anyị amara mgbaghara na amara ebere, kedụzi ka anyị amasị na-agbaghara mmadụ ibe anyị? Ọ dị possible? Ọ dịrọ possible ma na anyị agụpụgo n'onwe anyị, maka na ọ bụrụ na unu agbaghara mmadụ ibe unu mmehie nke ha mere unu, Chineke ama mme gịnị agbaghara mmehie unu. Anyị adịzi ya ka odibo ahụ nni okwu gbaghara ka gbuo ụgwọ o ji ya onwe aṅụrị bịapụzi ya n'azụ jide obido odibo ibi ya ji obere ụgwọ kpọdo ya ka na-akpịrị si ya ọ bụrụ na ịkwụchaghị ya ịma na nke ya agaala. Ewee jekọkwara nna ha ukwu wee sị ya na to the last penny na ihe eme gịnị ị ga-akwụ ụgwọ ya. Ndị unu mazi ebe ya anọkwu the last penny, the judgment day. So ụmụnne nna Chineke na-egosi ngo anyị amara ya, and ine anya ka ndị bụ anyị ụzọ si wee mee ya bụ ife na Acts of the Apostles ife ọgụ nke mbụ agọrọ anyị. Ifu na ebe a ka ha nọ wee were amara Chineke nyere fa
o wee bụrụ ọdọ nke ike, ịfụnanya na mmekọrịta, love, unity n'etiti onwe ha, nke na onye nwere oweta ha ejikọ obi ọnụ, onwere ọzọ onye nọ na gịnị nọ n'ụkọ. Ife ọgụ nke abụọ wee sị anyị na onye nwere okwukwe na Chineke nwere ike ime gịnị? Imeri ụwa. Ndị okwukwe na Chineke a na-ekwu afọ bụ n'ime Jesu Kristi, onye bụ onye Chineke nna zitere. O si n'aka ya wee gosipụta anyị ka obi Chineke nna si wee mee gịnị? Si wee dị. Ọ ya ka Jesu ji asị anyị, to have seen me is to have seen what? The Father. Onye fụrụ m emego gịnị? Afụgo nna. So onwere ọzọ need isi gosi ya anyị nna afọ, maka na onye bụ the image of the Father before us. So anyị n'ezi anya ka ndị bụ anyị ụzọ, ndị ụmụazụ na Acts of the Apostles wee bi ndụ fa, anyị wezi agbadatazi ya n'ime onwe anyị. Chineke nyere anyị amara dị iche iche, nye anyị onyinye dị iche iche. Onwere onyinye na ibia bụ ofu. Onyinye Chineke nyere gị dị iche na nke o nyere m. Our talents, our gifts are not the same. Our fingerprints are not the same. So Chineke nyere onye ọbụla in a unique way. And therefore, n'ihe atụrụ anya n'aka anyị bụ ijikọ obi ọnụ, bụrụ ofu mmụọ na ofu obi, wee na-eme gịnị? Wee na-aga. Ịma na ife ga-adị mma. Ọkwọnụ selfishness bụrụ ụwa. Ọkwụnụma selfishness mee gịnị? Bụrụ ụwa. Ọ bụ na ndị dọkịta na-alụ ọrụ ọfụma n'egwu Chineke, ndị nọọsụ a na-alụ nkefa, ndị fada a na-alụ nkefa, ndị sista a na-alụ nkefa, ndị ụmụaka a na-alụ nkefa, ndị nne a na-alụ, ndị nna a na-alụ. Onye ọbụla, kedu ife ga-eme na udo na-aga n'iru na aṅụrị ama ndị n'ụwa? O nwere ndị politicians ewere obi Chineke, itu egwu Chineke na-alụ, ma na odibo ka ha na-agba like Christ who came. Ọ bụ ka agbagharị odibo kama na ome gịnị? Ka ọ bụrụ odibo nye ndị ọzọ. Chineke nna alụgo nke ya, zite nwa ya ọbịa Jesu Kristi lụọ nke ya, werekwuo ndị eme gịnị? Chụọ aja. Now the ball is in our court. Ọ n'aka anyị ka o mee gịnị? Ka ọ dịzi. Maka na o nwere ndị amaha Chineke, o nwere ndị na-achọ iru Chineke, o nwere ndị na-achọ ebere Chineke, o nwere ndị na-achọ ịfụnanya Chineke. Mana Chineke agaghị agbadatazi n'ụdị mmadụ. Ọ gbadatago n'ụdị mmadụ. And n'ebe ọ nọ kịta n'ụdị mmadụ afọ n'ime mụ na gị, to show love, mercy, forgiveness and service to everyone. Ka anyị yọọ Chineke ka o nyere anyị aka, ka anyị mepee obi anyị, ka Chineke wee were anyị wee merụ ngwa ọrụ, ka ebere afọ Chineke na-egosi ụwa wee dịrị na-aga n'ihu, ka mmadụ niile wee mata na Chineke n'ezie na ọ dị ndụ site na Kristi onye nwe anyị. Amen. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke, nna ji ike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, si otu nwa Chineke mụrụ tupu ụwa dị ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị ihe eme, ya na nna bụ otu ihe, ihe ha jeburu Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ eme ji Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpụkpọ ya n'obe n'ihi anyị, n'oge ọchị Pọntus Pilat, taa afọ, ọnwụọ, enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ, ọlọgọ n'eluigwe, nọ n'aka nne Chukwu, ọ ga-abịaghachi ọzọ n'obe ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị
na nna na nwa pụta, onye a na-esepụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwuta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya n'ike ụmụnne nna Kristi, Chineke anyị bụ Chineke ebere na ịfụnanya, ebe anyị siri na nwa ya wee bụrụ ndị ekenyere n'ebe ụmụ nke Chukwu site na mmiri baptizim, na okwukwe anyị nwere ka anyị kpọkụzi ya ma ya enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. ka anyị nọtadị tinyezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Cheta ụmụnna anyị ndị nọ na pọgatrị, ka Chineke nye ha
ezumike ebe ebe. Cheta ndị anyị na-echeta na aja misa Basilia na Tobias nna maka ihe nke ha bụ n'uche na maka ọgwụgwọ nsọ n'isi ụmụaka ha. Chineke nna pụrụ ime ife niile, onye ebere na onye afọ ọma, nụrụ na arịrịọ nke anyị bụ ndị ezinụlọ gị na-ebute n'iru gị. Anyị ji okwukwe arịọ gị, biko mezuoro anyị ha ma mee karịa ka anyị yọrọ gị site na Kristi dị nwe n'anyị. Amen. Ka anyị nọdụ anyị. Yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ihe ga-asọ Chineke dị ike niile ịnara nọ. Onye nwe anyị niile bụ ndị nke gị, biko nara onyinye anyị
na nke ndị amụgharị n'oge dị ugbu a, mee ka anyị site na ikwupụta aha gị ya na ọmụmụ ọhụrụ amụrụ anyị nweta aṅụrị nke ndụ ebe ebe site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nye unu dị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile, o sebụrụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụta ihe eji chụọ àjà, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mmalite n'ọnwụ ya nye anyị, nyeghachi anyị ndụ. N'ihi nke a, anyị na-eso igwe mmụọ niile nke eluigwe na-etobego oge niile n'ukwe na-asị, Nna anyị dị nsọ ezie, nsọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụ kwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị gwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mmalite na ọnwụ nke nwa gị, anyị ebinye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ.
kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi dị nwe n'anyị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa atọ ụwa niile. Amen, amen. Ụmụnna, ka anyị were ekpere n'onwe nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, otuto dịrị afa, ka ọchịchị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị ihe anyị ka dịka anyị si gbaghara mehiere anyị, ekwela ka anyị kwe na nranye. Zọpụta anyị na-arịọ gị o Osebụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere ka a zọpụta anyị na ndị oge niile anyị ụgba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na onye nwe anyị Jesu Kristi egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ka m na-enye unu, enekwana anyị na njọ anyị kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke Osebụ dịrị unu mgbe niile. Ka anyị rịta n'onwe anyị ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na-edigo na Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, anyị anata n'ihe ọgbụgba ndụ nke ọnwụ na mbilite n'ọnwụ Kristi. Biko anyị na-arịọ gị, mee ka ọ na-enyere anyị oge niile, mee ka ọ nọnyere anyị oge niile site na Kristi dị nwe n'anyị. Amen. Ka anyị nọdụ anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection for fuel offering. Ụmụnna sizi na heat na-achọ ịbanye na air condition. Fuel offering for the parish. Choir. Okay. We're 3 o'clock mass. We're 3 o'clock mass. Oh, chaplet. Oh, divine mercy. Okay. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Unu fụ na Easter onye nwanyị ebinigo, ma ndị na-alara ụla n'ụlọ na wọchị na YouTube fe ebinigo kwutu fa na-abịazi ụka ọfụma ka ọlụ na onye ọbụla aka ọkọ supposedly ịdị na-adị unu makwu na the state and the city na-eme ihe ha supposedly ime. Amam na more than half of us here etozugo age ịgba vaccine nke Dr. Mozo so na onye izi gban ka onye ọbụla jee were nkie ka obi wee sie unu ike na nsogbu adịrọ na egwu adịrọ ka anyị na-akụ ka anyị na-aka. Otuto dịrị Jesu. Next Sunday collection will be for Catholic Home Mission. Please be generous. Tata will Divine Mercy Sunday. I will pray Divine Mercy Chaplet by 3 p.m. immediately after this Mass. I hope you can join. It's bilingual. So because after Mass, you still maintain the silence. Okay, we may Divine Mercy. Unu n'anya, unu ga-afụ na anyị na-project zi azịza responsorial psalm so that ka onye ọbụla na-follow. After first reading, just look up, you will see responsorial psalm to follow with ndị choir na onye na-agụ ihe ọgụgụ. Biko ọ na-eme onye ọbụla tinye ọnụ ọtọ ụtọ. Fada tata bụkwa ụka nke abụọ a ga-eji wee gọzi ndị nna emesi announcement unu akwụrụ ọtọ ka a gọzie unu ebe unu nọ n'oche unu. And tata Divine Mercy ka ndị Daughter of Divine Love nke unu ma nọ nwanne anyị nwoke Bishop Okoye bido kafa tata kafa na-ebido nchụnta ha ji eme their 50th anniversary. Kụọlụ n'ofe aka biko nụ. Because if a na-ehibe o wee nọluo 50 years, ọ bụrụ a small matter. The foresight our bishop nwe, that foresight is still leading. Fa nọ na America, ebidoro ya na Nigeria, mana anọ na America mana enyekwala ndị mba niile aka. Sista anyị nke unu ma ọfụma
Sister Margaret na ndị otu ya ga-agbagotezi ka fa wee kọwala anyị ka fa yesi wee menya ife. Sister Margaret, biko. Otodili Jesu. Biko ụmụnne m na ụmụnna m, ekene ka m ji bịa n'iru unu tata wee na-ekene unu mbọ niile unu na-agba. Ọ na-ewute m na m ada abịa otu ntosi isi na-abịa, mana ndị Igbo na-atụ n'ilu na-asị na ọkọkọ mmadụ ojekwu mmadụ ibe ya ọkọ ya, ọkọ ọnụmanụ o jee n'osisi. Kwa eziokwu. So ya ka m ji wee bịa ka unu kọọ anyị ọkọ. Nchekwa ka m jiri ohere a wee kene ndị niile ihe ọdachi mere n'oge na-adịghị anya. Biko ndonu ka mkpụrụ obi ndị niile kwa ọnụ gara aga. Amen. Biko n'afọ mmadụ anyị, Mother Anastasia Dike na our regional superior Sister Olivia Agbakọba na ndị otu anyị niile nọ na American region. American region comprised of both United States of America, Cuba, Jamaica, Haiti, Suriname, or the side Brazil, and so on. So I worked June 5th, iji wee kwado mmemme anyị na-eme. Engineer Nweke, thank you for the wonderful introduction. Yeah, nnukwu mmemme ka anyị na-akwado maka na unu n'anya ndị echichi ndị nwanyị nọ n'obodo ndị ọcha, ọ na-abụ onye kaba nka ọrụcha ọrụ oyibo ọ retire o jee n'ebe a na-akpọ Mother House. Anyị niile nọ na Mission Land, eziokwu na anyị ka na-agbagharị na-eje ọrụ, mana anyị kataba arụ onweghị ebe anyị na-eje, anyị na-akpọ Mother House. So nya ka anyị ji chọọ ka anyị were ohere a wee sị ka anyị rụta Mother House nke anyị, nke ga-abụ ebe ọbụla onye nọ n'ụwa niile anyị rụsị ọrụ na Nigeria ka anyị fee ebe anyị kpọ Mother House. So n'ọnya ka anyị ji wepụta ọtụtụ ụzọ anyị si na-achụ ego a. Nke izi bụ raffle ticket. Ofu booklet bụ $20, mana ịchọọ igo ofu mkpụrụ ticket ọ $5. Ịchọkwanụ mkpụrụ ịtọ $15 wee gaba. Nke ọzọ bụ anyị nwe tebụl. Abịa na tebụl a, ọ contain 10 chairs. So each ticket, each person bụ $75. So ọ bụ na a family chọọ igo table, so ofu onye ga-akwụ $75. 10 of them bụ $750 for one table. Ọkwa na ị chọrọ ịbịa in person, ị nwere ike zitara anyị the money, anyị ekene gị. Nke ọzọ bụ enwere ad brochure, ejicha m akwụkwọ ya niile ebe a, agbasa ụka biko mma anọ n'azụ onwe chọ clarification mma kọwa. So the ad brochure, ihe ndị mmadụ egogosigo the center page and the side page and back page, mana ọ fọzi middle ndị chọrọ full page or quarter page or half page. Ego ya niile dị ebe a, mma egosi unu ma agbasa. Nya onye chọọ ad brochure o nwee ike okwuo. Onye chọkwanụ just ka ọ sọpọtụ anyị, anyị nwee different accounts ị nwere ike ịkwụnye ụgwọ, ejicha m ha nche ebe a. Ya na onye chọkwa Zelle, enwe Zelle account, I will show it to you ma agbasa. Ya biko otu ọbụla o si masị onye ọbụla n'obi ịpụta kwado anyị, ọ ga-asụgbu anyị. Ka Chukwu nna gọzie unu mmaji kwuru mmaji. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Unu ma na sister n'idoro introduction ọ maka COVID ka o ji abịarọzi akụziri ụmụazị anyị ihe ọ na-akụzi. It's only proper na anyị sọpọtụ sister anyị maka na nke a bụrụ ihe ha na-etinye n'akpa n'ọganiru.
generations to come. Like I said, no, Bishop Okoye bido ihe a. Bishop Okoye anọrọzikwana mana ọ na-aga. So sister agbasa jee n'azụ ụlọ kpopụtara rifle at least ka ebidogodo na rafụ a ga-emecha ha ncha na-eme ya n'ofu ofu ijiri ego bịa idenye afa next Sunday iweta ego inye m ego oyelu sista na ọ bụ na sista abịara so na anyị ga-asọpọtụ sista anyị biko na otuto dịrị Jesu ndị nna kwụrụ n'ọtọ. Oh sorry, birthdays before ndị na-akwụ ọtọ. Any birthday? Choir. Day to you. Happy birthday to you. Happy birthday, dear brother. Happy birthday to you. Anniversary to be as na enwe onye ọzọ kwuru. Love be upon you. Mercy in the baby God. May the blessings of the Lord be upon you. Mercy in the name. Happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary to you. Congratulations. Unumana sister Hanyela card for Fortunata collectively, so I be officially invited. Otodri Jesse. Ndenna Kuroto. Ndenna. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Osoba nụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke anyị ekene gị maka onyinye nke ndị nna na ezinụlọ dị iche iche. Ọkachasị ka a sị nọkọta ọnụ na parish nke St. Fortunata wee na-achụrụ aja na-enye gị. Eze kasị afọ ọma na ebere, biko gọzie ndị nna anyị niile, gọzie ezinụlọ ha dị iche iche, bụrụ ha ụzọ kpere ha chekwaba n'aka ajọ mmụọ na aka ajọ mmadụ, gọzie aka ọlụ ha na ka ha si na ya na-afụta ịfụnanya gị na ebere gị. Nye ha ike nke obi ka nke anọ ha, ọ ka bụ mgbe ha gbasara ọsọ ndụ n'ụwa ka ha fụkwazụ gị iru na iru na alaeze gị site na Kristi dị nwe n'anyị. Ka Chineke gọzie chekwaba unu ma nọnyere unu na ezinụlọ unu mgbe niile n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Na ndị birthday just na ndị anniversary just kwụrụ n'ọtọ maka ịmara taa na adịrọzi. Onyenwe anyị nọnyere unu. Chineke anyị na-ekene gị n'isi ụmụnne anyị onye na-eme birthday na ndị anniversary ka ị gọzie ha, nyefe afọ n'enu afọ, ike n'enu ike, ngọzi n'enu ngọzi, amara n'enu amara, ahụike n'enu ahụike. Onye nwe Chineke ha fesia gị nke ọma n'ụwa mee ka ha fụkwazụ gị iru na iru na alaeze gị site na Kristi onye nwe anyị. Ka Chineke gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Anyị na-ekene ndị sista na-asị ka Chineke gbaa unu ume n'ozi unu na-eje, na-ayọkwazị unu onye nwere ka ọ gbaa mbọ nye ha nkwado. Anyị aka akọwa nwa obere ma nenu mana taa na adọrọzi maka ekpere nwere maka a ga-eficha n'ụlọ ụka bifo abanye ọzọ. So mana unu mana o nwere ebe ọzọ na ike ndị fada na ndị sista ndị ụka. So biko unu mara ihe unu ga-eme ka e wee kpụọ alụbata isi. Unu eme gịnị? Unu eme. Udo dịrị unu. Ka anyị kwụrụzie ọtọ.
onye nwe anyị nọnyere unu